Ogbatulu Eyi ọnọkwa n'ụlọ. Igwe Ogbatulu Eyi ọnọkwa n'ụlọ. Nnekwu mmadụ ka anyị na-akpọ. Nnekwu mmadụ ka anyị na-akpọ. Izo ya na-enye ka anyị na-akpọ. Igwe Okija bụ anyị na-ekene mbọ. Onye nnekwu ego ndị Japa na-akpọ. Ijebe ejebe nwe ike akwụkwọ. Wezi program ụgba na nwaanyị igwe ọrụ. O jere egbughị nya ya egbu n'onwe ya. Ogologo ndụ n'ọbịa ya ka anyị na-akpọ. Apụtara m nge n'ụwa wee na-eziri m n'ọta bụ bede Royal Highness Igwe Ogbatulu Eyi. Eche na ya bụ ihe takatara akarị. Eyi nwa bụ n'oge ọnọdụ ụbọchị eke nwa chieje na m ụzọ abụrụ m eke. Ọ na-emeribe ebineribe onye nwụrụ anwụ ma na-akpọ dike ebinye afọ onye nwụrụ anwụ. Akpọkwa na-abụrụ dike nara gị n'ike nga na-akpọ ya eke ebinye na ana mpio fe isi ya. Tata bụ bede High Chief Ogbatulu Eyi Ogbatulu Eyi na Okija. Igwe ka igwe anyị na-ekene ekene ihe na-ekwere ya egwu. Ogbatulu Eyi nọ nọkwa n'ụlọ. Ogbatulu Eyi ọnọkwa n'ụlọ. Igwe Ogbatulu Eyi ọnọkwa n'ụlọ. Nnekwu mmadụ ka anyị na-akpọ. Nnekwu mmadụ ka anyị na-akpọ. Izo ya na-enye ka anyị na-akpọ. Igwe Okija bụ anyị na-ekene mbọ. Onye nnekwu ego ndị Japa na-akpọ. Ijebe ejebe nwe ike akwụkwọ. Wezi program ụgba na nwaanyị igwe ọrụ. O jere egbughị nya ya egbu n'onwe ya. Ogologo ndụ n'ọbịa ya ka anyị na-akpọ. Ogbatulu Eyi ọnọkwa n'ụlọ. Anyị ga-egbu na aha ya. Igwe Ogbatulu Eyi anyị ekene na agadi ihe na-emere gị ihe. Si na ijebe ejebe na ị ga-ejeji naba anaba na ị ga-anarụ ezi program ụgba na nwaanyị dị ọnụ. Maka ịma na mkpọmkpọ ọ na-akpụrụ dike narị ya n'ike ga na-akpọ ya oke ebi ọ na-ana mpio fe isi ya. His Royal Highness Igwe Okija na banye. Happy birthday. Ekene na gị kene nụ ma mmanwụ ike na-eme n'odogwu. Happy birthday. Afọ ndụ ka anyị na-akpọ o jere egwu gị jegbu onwe ya. Happy birthday. Ị ga-adị ka echi o maka na eze na-abụ na-abụ. Happy birthday. Maka osisi pụta tupu ga dị ka na anọma anyị ibu ọnụ. Happy birthday. Happy birthday to you. Ogologo ndụ ka anyị na-ayọ. Happy birthday. Ogbatulu Eyi ya kene o arụsị dị n'ezi ahụhụ. Happy birthday. Odogwu ka m na-akpọ Igwe Ogbatulu Eyi. Happy birthday. O nwanwụ nọ na-eme ụlọ dadị okwu maka na Happy birthday. Happy birthday to you. Dadị okwu maka na Happy birthday. Igwe Ogbatulu Eyi na-eruo na n'ogbugoro mgbe nwata ji ọta bụ egede rie ya ọnụ na nwata bụ oyi mere ọfa aka n'ụzọ ụsụsụ abụ ahụrụ na amịrị ya. Kaja ma
nwa nwa ọgọdọ anyụ mamịrị na mkpọkpọ na-abụrụ dike na gị n'ike nga na-akpọ ya eke ebiri na ana mpi ofe isi ya daji na-asị m na ogologo ndụ na-arụ ike na ezi pụrụ gati ụkpa na nwa ya idu ọnụ na ojiri gbugide akpọ ọnụ ma gbuo onwe ya ị ga-adị ka echi na echi a na-akpọ ọnụ ma gwa agwụ na ị ga-adị ka igugugubichi ịgụ ọha ya aka eje anapụrụ gị isi ije na eje na-akịrị ịkpa akara atọ n'ụzụ na ka o si nwoke ji ekene na ahụ happy birthday to you ị ga-adị ka echi na echi a na-akpọ ọnụ ma gwụ agwụ eje ana ka anyị na-ekpere gị ị ga-adị na eje na-abata okporo ụzọ ji akpọ ọnụ ma dubere gị